Do you know Akwa Okuko Tiwara Aki received an August visit from DSS? Yes, you heard me right, and I bring to you the video and details. Hello guys, welcome to my channel. It is your boy Nextking Celebrity TV. After the traditional native doctor Akwa Okuko Tiwara Aki published the statement online that he is the one who released the Biafran leader Nnamdi Kalu, plus all the allegations on him that he prepared charm for unknown gunmen who are terrorists in the country. The Department of State Security (DSS) visited him on the October 2022. In an online video, Akwa claimed that he is the one who freed Nnamdi Kalu from all the allegations against him by Nigerian government, and that very soon he will come out from DSS custody, and also said that he do not prepare charms for unknown gunmen, but for people who value the power of tradition and practices. To get the full gist, watch the video till the end and keep your ears open for some statements by Akwa that are better heard from the horse's mouth. When you are done, share your opinions and let's continue the conversation in the comment section. Do not forget to like the video, subscribe if you have not, and also click on the bell icon to stay updated on all the happenings. Bye for now. Olaneze. Akwa ka akwa onye ọbụla tụrụ n'ebe ọbala ọla bụ ọgwụ mmụọ bịara. O nwere ibe nsị ka m bịa ka m kwuo. Ibe m bịara ka m kwuo na social media m bụ na ịma na Igbo bụ Igbo, Igbo bụ be anyị, ndị Igbo be anyị fa na-amara ife fa nwere. Ndị Igbo a na-amara ife fa nwere. Mana mgbe ibe ya afịaba alụ, mgbe ahụ onye ahụ ebigharịba aka. Mgbe onye ji wee mara ibe na-ekwu, ọ bụrụkwa na bụ onye afọ ofe ilukwa na o nwere onye ọ bụ ka e ebujekwa ya. Ịma na anyị adịghị ejisi ike ekwu okwu, mana efukwana ala ka anyị bata online, o nwere ibe anyị na-ekwu. Anọ m na fonu m one day, mmadụ weta fonu si m na o nwere one guy ikpu okpu red eji on the video wee sị na ndị dibịa na-eme mkpọtụ na Facebook, ndị pastọ na-eme mkpọtụ na Facebook, mana onye si na o nwere power ya kpọpụta maazị Nnamdi Kalu na nga wee marụ na onye ahụ nwere power. After that message, achọrọ m ka m kpọọ the guy ka etinye betting, mana ma nwala ka m esi nweta the guy maka na ọkpọrọ nọmba ya na the phone, and ịma na atụsa message onye anụ onye post onye so onye post uru si na o jiri contact ya mgba break, mana ekwuru m sị na ọka mgbagba nke a aya na abụrụkwa m Chukwu mmadụ ka mbụ, mana ọtụrụ mmadụ ka Chukwu ji alụ ọrụ. Anyị dị na nkwa anyị dị na nkwakịrị gwogwo. Oledi o tewekwa ekpebekwa ka nwanne anyị nọ na nga pụta, mana m aka beti ya uchu. Mana n'ime last week niile na last 2 weeks ewelu nya personal issue. O nwere video nke ali send na net, mana o nwere ka Nigeria lodo, o nwere ụdị ife ihe post achụba oke egbuo. Unu ya eji okwu na-ekwuga anọkata post ya post mgbe nwa m kwuru na onye nwere 5 million naira si na onye afọ enwere onye ọbụ receive call from government
mana isi na-ebu ogidi nke a dị ebu ogidi a na-eji onu eji etebe egwu a na-atụla akwa maka na anyị nwere nnekwu alọ bụ na-agụ na-eme ile maka na ike nga ọbụla na-eme ile a na-abụrụ ya anya mana o nwere iwe ọ na-eme wee postuo na from now to next court na Nnamdi Kanu ya apụta ili na ọ bụrụ na ọ pụtara ọsị mark ya my word abịa m post onye bụ ive na my post nọkata ruo 4 hours ofu onye kpọọ m sị m ọ kpọrọ ọ bụrụ nke ọ kpọrọ direct ọ kpọrọ my nọmba akwụ 75 nwa be m pikie o wee sị nwa be m na onwe iwe ọchị ịgwa ya ọkwụ nọmba akwa dị ya asa ọ sị ya gwa akwa I just delete that video of that picture or send it. That picture and post with me and with Nnamdi Kanu. Namu delete here. Abona me delete here. A government ya bia from me. Na ya si no mu na agworo ndị nwogwu. And them and I azabugo bangwa before. I knock at a gumbe, I knock at under my beer. Son of Abia look at such and ask none different one and different one and ever. I am a papa village. Man, no one wanted now, lol. Man, even when I'm the better call them man. Even when I'm the better, even don't want me. Nwekwa ana m alụkwa ọrụ onye nwe ọrụ iburu onye oshi ana m alụ ọrụ ibu niile ebu mmadụ ana m alụkwa ọrụ mmadụ ọrụ n'ibe mma bụ favor good rock na uche onye na-emegbu emegbu ana m azọ ka ọ dị mma maka na mmegbu mmadụ na-ewe m iwe maka na mụ bụ Chukwu dozie onye ndozi obodo abịara m ka ọ dị mma abịara m ka ọ dị njọ na ọ bụrụ na mụ bịara ka ọ dị njọ na-eri mgbe m ji mebe dibịa n'ihi anụgo na nke nwa ama akwa eri mgbe m ji mebe dibịa ejebe m sel 10 years m ji mebe dibịa dị iwe nwa ebidoro m dibịa na 12 years okay 13 years ebidoro m dibịa na 11 almost 11 years ka m bidogo dibịa now mana ebidoro m dibịa na 12 years kịta adụ 23 years eri mgbe ndị mebe dibịa nwebe onye ese na akwa agburu nwanne maọbụ na ọ bịara ba akwa wolusi ọgwụ alụ ya ba ya maọbụ na o nwere ife merụ nwanne ya ife nna eme bụ ka ọ dị mma ha ya ese nụ na onye abịasị ebe akwa bute ike ọ ife ya anụdebe nwebe onye ya sị na ọ bịasị ebe m maọbụ na ọmụ gburu ya nwanne nwoke ma ịbịa be m sị m na mụ gbuore gị mmadụ agwa ngụ na ụdị ibe a dụọ na maya na-eji ego one ka ihe enye m enwebe eposturu m datin wee kwuo si na Nnamdi Kanu ya release from now to next court and ya bụ ife esikwa ntụ awa esikwu ya wee mee ọ bụla m mere ọ alọbụ na agụ m mere na Chukwu okike abịa ma fatiri aka ọ dị mma and na ekwere mva nkwa efi na-abụ mma egbu efi na-abụ ka m wee kenee ha uti ive ndị ọzọ ngolu ka m gbara ọsọ olukwa 1.something million mana ana m ekwuru ka mmadụ nye m ego nọ na o nwere ife nchọ ka m prove olu ụwa ndị na-enene m maka na ive na-eze tata bụ na akwa bụ dibịa o nwere ọzọ onye kwute maka ya so e postu m datin ndị mmadụ si m je edere itie na ya sị na m na-agwọrọ ndị nwa ọgwụ mbịakwa chekie o nwekwa onye nkọwatara ọ sị na m adazi na-ekwu ụdị ife ọkwa mụ ma bụ nke mee mgbe nwanne o nwere mgbe m kpesịrị Nnamdi Kanu ekpere na live video ọ dị na my phone ọsọ ụbọchị m na-ekpe ekpere ntinye afa ya aza m ụgba ya wee post je pichọ kọlụ si aka dị isi aka ekpe na-abịa ife mme bụ nde delete the picture mana o nwere ndị screenshot ya mụ aba akwa sef screenshot kwa ya ọ dị na phone m na-aghọta screenshot ya mana delete go nye delete ma like na that ife ahụ ndị delete nye mana o nwere ndị caption ya some ndị scammer na-eso m
capture kwa ya maka na onwe ndị ji afa mmepe Facebook wolu m wee na-anakọrọ ego some post yarịkwa the thing mana ọmụ bụ ụzọ kwu ya ife afụ na-elube last 2 weeks olube 1 week ma 2 weeks nkwu datin mpụtakwa Monday kwuo nke nkwu selapụziere anyị Nnamdi ka na maka ka anyị ga-anọ sit at home ekwunye because of na mụ mara ife mmelu ka ọ wee do release na mụ tụrụ alọ bụ na-agụ challenge na ọ bụ na o mere akwụsị m dibịa mana ọ bụ na ibe ahụ m kwuru na o mesi na o melọ ụfọdụ ya akpọrọ m n'ọnụ si na o nwere ibe akwa maara ọ na-eme akwa bụ mmọnwụ yomata na ya na-ekwuru okwu ibe ndị mmadụ na-achọ ọbụ ntụrụ igbuo mmadụ ndị nwa na-achọ anyị okwu ma ọ na-aka ya ọnụ na anyị na-eme dibịa tụrụ igbuo mmadụ ewee maa na ị nwere ọgwụ ọ bụrụ ka ndị niile nna agwọrọ ọgwụ pụtaba ọ bụrụ ka ndị niile nna agwọrọ ọgwụ pụtabado plaud na mụ na-agwọrọ fe ọgwụ nọọ ya bụ nna agwọrọ ndị mmadụ ọgwụ mmalakwa agwọrọ ọgwụ ị na-eme ọfụma mmalakwa agwọrọ ọgwụ ụzọ wee na-emepe mana ihe adụdị plaud onwe ka isi bịa esi mmetikwa n'ilu na ndị bụ ụnụ bụ ndị ụka ndị be anyị adọrọ proud of omenala mana avaluo n'ụlọ ụka fashini aka na-ese efa foto fasebula na-ese efa foto fada na-ese efa foto etiefe ajụ fada na-erughị ya ese efa foto mana edozi proud of omenala ka m gwakwu na eziokwu onye debe ọgbọ amụ ife nkanka ọdụ nkanka gbaanụ mbọ ka onye nata azụ na omenala na pọwa dị na omenala onye nwere ntị n'ụlọ onu m ibe mbụ bụ ezigbote onye amụma lụmata na mụ na-emezie na omenala ọ bụrụ na ọnụ ụka ka m na-eme ọdịnala m nwa adokwa ntọ na onwe ya aka m wee nwee cloud maka na ibe niile enwe eji eme majik bụ anyị nwa na-amụpụta ibe niile eji aba mba bụ anyị nwere nọ na mụ kwuru sị onye na nke ya onye na nke ya jee na my page ka ife ebe nsendelu ebe m posturu datin mana lụmata na medeliti okwu ya mana eripost kwa anya mana ife mere last 2 days na ife mere last week ilu ode na ihe afụ the date ọ m kwuru datin and ntụ ahụ si wee kwuye ka o si wee dị ọgwa Nnamdi ka na-adịgo release mana mụ a na-eme nọọ ka ọ dị mma olulu aja m chụrụ achụ ị na-aghọta mana ibe na-ewutezi ntata bụ na ụfọdụ ndị onwezi onye kwute maka ya mana onye ọbụla maara maka ibe nwanne ekwu mana ọ bụrụ na ọ pasịtọ maọbụ na ọdadị GEO ma ọdadị GO merie ọ na-ewu anọ maka na-akwa merie o nwere okwu onye kwuru ya ekwu mana aya na-emerọ ka ndị mmadụ tobe anyị because na ya akarigo otuto o nwere ife ya amụ ya bụ na onye akarigo hyping akwa akarigo hyping adama ekwu ka itoo m maka na itogide nru echi o nwere ife onye ememrụ m n'alụ ị na-aghọta maka na mụnwa adịgo nka mma adụ o nwere ife inye m tata ya ezuru m ị na-aghọta na akwa bụkwanụ mmọnwụ na ọgwụ nwe bụrụ a na-agwọ emegokwa ọrụ m ife onye emeri m ị na-aghọta ọ bịara ara efe onye ọgbọ m na Naijiria kakwa m mụlabụkwa na na-eme dibịa na-eme nke nwa na-eme nke nwa akwagosi ha wọt ifo na-akwa wọt kwa more than 20 billion akwa akarịkwa egwu mana ọ nwayọ ịmata onye akwa bụ ụfọdụ na-asị si na ọka ewee nye m ego ma ego gị ka ihe enye m nọ na mụ na like mme ife ka ụwa fụkwa ikwuola onye mere ife like ọ bụrụ na m kwuru na 2 weeks amụ na Nextking a na Nnamdi kalu ya do free mana o mesie na ọ dụlọ free akwa mana ndị mmadụ ya aka ntam otu m and imeji m ka m gburu o nwere ndị bụ si amụma mana o mere
mana mụ bụrụ ome mana ọ maka na ọ dibịa. O nwere voice no, o nwere amam no ọkwụ na ọga online. O nwere one guy amam na onye agree ma onye anam okpu red. O kwuru sị serapụ magic niile na-eme online na o nwere ozi dibịa nwere ọgwụ na onwe dibịa nwere ọgwụ si release Nnamdi Kanu na oyi etinye ego. O nwere onye gosi ndị vidio nsị ya kpọọ this guy ka etinye ego mana anyị nwetara nwere kọntaktị ya mana eruo nwanne echie ka nwanne echie nkwuo wee sị na mụ na-enye from now to next court na Nnamdi Kanu be release. Ntu a nsi kwukwa ya ka o si wee dị mana obodo ekwuri ekwu, Naijiria ekwuri ekwu maka na ọ bụrụ na obodo oyibo ka amụ ka anyị bụ nọ na kọntrị anyị nwere isi na mụ ya bụ ehiro maka na ọ dịrị izi. Ọ mụ bụ the youngest onye amụma enwere ebido 12 years ịma na ọgọ ndị aghọtara iwe nwanne ekwu mana ka ngosi unu mgbe m bidoro ọbara tụle mgbe m bidoro wee mebe ọbara ọla maka ndị afụ bed post m na-ekwu kịta n'ebe a efu ife m kwuru ọkwa efuru 3 days ago ka onye ashia ya ọkwa efuru ife edere from now to next court Nnamdi Kanu will be released, mark my word. ọkwa efuru so mana o wee kwuri ekwu maka na akwa kwuru ya mana ị na-anya efu how many days onye nwa share ibe a ị na-ata mana ọmụ screenshot ya na peji ofu scammer mana ọmụnwa bụ ụzọ post ihe wee kwube okwu onwe ife ekwugasịrị nne wee delete ya and the video ebe m lụrụ ọrụ dụkwa as evidence and the video ife enwelu date na the video mmadụ ada edele si na ghọta na the video ka dụ na onye chọkwa ka ngosi nye ma mee post online maka na ipost online obodo anyị ayarị obodo anyị adọrọ mma echi niile eyebo wee obo n'ife ekwuru n'ọnụ ka eji gbuo di mana echeki ọfụma ife niile ekwu na eji emeri ọ maka na eji bụ onye amụma na-ewu ewu wee tụọ plan wee gbuo ya mụ kwuru na o nwere vidio o nwere pichọ m chọrọ igosi unu mgbe akwa bido mebe ọbara ọla ka ị wee ghọta iwe na-ekwu na ya na-agbarazikwanụ ka anyị data ego na alụ anyị niile ebuso ego na mụ nkwu osi ikolobịa ọbụla bụ dada na-enwere ego ya ji akpụọ ya dada ya na dada bụ eze ntutu bụrụ eze mmadụ bụrụ eze ego onye ka eji akpọrọ isi ego ịbọchị bụrụ gboo na ikolobịa nwee dada mana o nwere agarị ofufe ego ọ bụrụ onye ala bụrụ onye mkpụrụ mmiri maka na inwe dada nwee ego ọdụ ka ife ahụ akpọrọ anyị na mbụ ya bụ isi ego na ndị agha na mekaniki ekweghịzi anyị mara ndị bụ ndị agha nwere pichọ nna atọ mana ịma na ike bụ
Evo last 215. Imana Akwa Diva. Okay, 2010. You happy because here from 2010 to now. Kemalo. Mgbe enwe emegokwanụ m ọbara ọla rie nne. Nwere mmụọ na-akpa nwansi ọkwa na-akwa na-etie. Kenwa bụrụ 215. Akwụsịbego m ọgwụ ike. Enwego m about moto na mbọ ebe nwa. Enwego m about moto na mbọ ebe nwa. Ebe 215. Amụkiwe ma na ogidi nwa abụrụ ogidi taa. So na mụ na ana m agwa ndị mmadụ sị ya ọ bụrụ na mmadụ mee ife kwuorie lapụ na onye ahụ bụ dibịa mmere a na-awụpụrụ dibịa n'alụ na ọ bụrụ na a na-awụpụ dibịa n'alụ na mụ ya awụpụgo na mkpọrọ mọnụ dị na dibịa echike lomata na ndị ọfịa kwa alụ onye ịfụ onye ụka ka mụ mma ọ bụrụ mgbe bakasị nọ nọọ ka akpọọ bakasị ka bakasị weta mmava anwa ka echekibe ndị mmadụ abịa echeki ewu amalụ na imego njọ ọ bụrụ na imego njọ si gbuo ewu ndị ụka ya egbu orinne maka na mụba akwa onwenụbụ sọsọ ibi ya sị na mụ na-egbu ube eburu na ewu ana m anọrọ n'ebe atụ alọ ka eme mmadụ ihe ọjọọ ana m anọrọ ebe na-akpa nkata mmadụ mana o nwere ndị ụka mmadụ go na mpadụ ka nlapụ ikwu okwu ịma amadị ekwu okwu mana okwu na-afịa marị maka na okwu ka m na-ekwugidechi eji evolu maka na mmadụ 20 mmadụ 50 mmadụ 100 mmadụ 300 a na-agbala afọ abụ okwu ka iyi ekwugidechi ejie maka na ihe agwaghịle onye afọ ife o ji maka ya wee bịa nye ka ihe eji gbagidere mmadụ afa gbaa mmadụ 300 400 ị na-ede ịmara na okwu na-agụ o nwere ka ihe esi kwugide okwu ifu na okwu bụ ọrụ so adam ekwu too much mana nkwu okwu ige ntị ghọta ibe m na-ekwu okwu m na-adụzi gizad okwu m na-abụ n'ilu mana onye nwee ntị ya ghọta ibe m kwuru ibe o ji adụzi gizad bụ ka ọ gba ofekegharị mana onye nwee uche ka o chegharịa onwe ife ịfụrụ do surprise kwuolu onye ahụ na ọ bụrụ na pastọ mere ibe nwa kịta ọshọ mana ọ maka na akwa mere ọshọrọ mana ọ ya dịrị onye ọbụla mma adam ekwu ka inye m ego adam ekwu ka m wee wuo na after all na mụ ka gụwa na wọchị m ewu ịmakwa na iwugide wuruo ka akwa ijebe nga n'obodo a mụ gwara gị maka na onye ka wee trend nya ka ya akpụrụ jeje kpochie ajụ ahụ kere ife kere your occupation onye bata nnọkọta post m go and look for your destiny. My own destiny na to do juju and bịa efu ọgwụ n'ọdọ n'esi never give up. O nwere ndị na-alaba ya bụ na-eme vidio fa na kọmentị m na drop nọmba fa ụdịka ndị ahụ bụ ndị wayo ọbụlọkwa akwa and anyị gwago m ndị mmadụ unu etizi na mmadụ ego online beware of scammers echefu akwa abịa ọ bụrụ na ịfụ nwa ụmụ anyị akpa ọ bụrụ na ịfụ nwere ọmụ ya naba ọdụwa esi ijekwuru onye ọzọ ka ọ bụrụ na ya bụ ife ya emebi n'oge ijekwuru onye ọzọ ka o mee na ọ bụrụ sọsọ m bụ dibịa enwere ya bụ sọsọ m bụ dọkịta ada m ejikwa n'ebe ọ na-ata alụ ana m ala ikekwanụ ka ọ dị mma karịa ịdị njọ maka na ife ọma na-ebute ife ọma ife ọjọọ na-ewetakwa ife ọjọọ ya dolo onye ọbụla na-awọchi m na mma anyị ada akọ ọnụ onwe onye mụ na ya na-akọ ọnụ anyị ada anụ ọgụ onwe onye mụ na ya na-anụ ọgụ ọ ya bụ mpụta ndị mmadụ ewere m wee na-akọ eri onye chọba followers o were akwa onye chọba ihe ịdụ famous o were akwa asọ nga ewe na m wee kwuo okwu mana ị na-ekwu okwu mara ife ị na-ekwu
maka na ụfọdụ kwụsị chezọ mana onye agwa a na-echezọrọ ka ya na-egbulọ mmadụ anyị na-apịakwa mmadụ ịtarị mmụọ. Ọ bụkwa ma ndị kwụsị ajọ okwu ebe anyị nọ iche ekikwa ọfụma ọ dịkwa ka ụwa nke fe aka njọ na mụ kwụsị onye ilo m anwụ na ka ọ dị ndọfụ na mụ mesi ka ya mma ikere mụọ ya o ya emekwalị gị gbana dị shọ na ide emejọ mmadụ n'aka ụkwụ ọtọ ọ ya adịrị gị mma. Amaka mere unu jee paakị sọsọ ọwụ bụ ife shialụ ife nwa m kwuru sọsọ ọwụ bụ onye shia ya mana ama na ntụ isi anaghị ala agbawo mgba. Ibinu Jizọs Kraịst fa na-ekwu ndị mmadụ na-ekwu ọ bụ na Jizọs Kraịst na ịfụ ya anya ọ gbawa ụdị akaja emerie ịfụ na ụwa nwa yari ya yari ọganilu mmadụ mgbe ndị ọ na-ewe iwe. Ndị alakwa agwawa ụdị okwu a bụ ndị kasịkwa mma maka na ama m aba na comment section wee fụ ụdịka okwu a na-agwaga ndị nwa bụ ndị blem watch go isi ndị burugo ọtọnetọ na-achaji batrị va ụdị ndị ahụ aja na ka ịsabafe okwu rapụfa n'ụbọchị ife ya esi ike faya abịa enyemaka amụfa ya abịa ka ihe ọpụ afa maka na onwe onye kwuyerisi na Facebook one day o ji afa m wee kwuyerisi enyela onye ọnụ eruo o wee weru afa kishinu ndị na-esi nri wee kwuyerisie one day ama ebe ife ame wee were afa ndị na-esi nri wee kwuyere si na anụ etirufa bụ anụ eke ka ọsịọ gị ọkwa m ka abụ asị spiritual father nke amụọ ife niile dan mana ịma na nwa dị ochi a na-akọsiri ihe ọ bụ n'elu nkwụ gụbụ onye na-ekwu okwu mara ụdị okwu ị na-ekwu malụ na onye kwu okwu na-ekwusi echefuo mana onye agwa a na-echefuro idemisowa na nso na-esokwa mmadụ gbaa mbọ ka ị mara ife ị na-ekwu ekwu na okwu ka ọ wee tọọ ka ndị mmadụ wee laiki ahụ ikwusi okwu ndị mmadụ wee laiki ahụ helụsi ahụ da moment mgbe ị ataba afọ ya onwezikwa onye ya ama ya gazielu onwe ndị tisi egwu ụka kọtọsịa ndị dibịa mana emesiefa ya baalụ ọkwa anyị mesikwa anyị nwa bụ ndị dibịa bụkwa ụzọ wetaba ego mana ịma na onye ndị ndozi ka anyị bụ ndozi ka anyị na-edozi anyị na-azụ azụ anya na-egburu egbu mana ọ ya adologo bụ onye na-ekwute anyị mma ọ ya adụkwara mma na-emesikwa ọdụrụ mma ndị mmadụ ekwutọkwago ya gazielu maka na onye nwere efe na-akụ asị anyị enwere efe ụnụ na ya n'ụzọ ibe nwa bụ my page nke ọzọ bụ normal Facebook account. Ibe nwa bụ my page Akwa Okuko Tiwara Aki Foundation. This is my page. Enwere m page, enwere m account. Sọsọ ọfụ ka m mepere nke nwa. Sọsọ fana bụ ka m nwere. Any other account is fake. Ya gazielu unu. Mmadụ si otu iri ego online enye na onye avọ ọnụ. Mmadụ si otu iri ego online enye na onye avọ ọnụ. Mmadụ si gụnye ya ego ka ọ wee kpọta ọba akwa gụnwa mazi. Mana ife mmadụ bụ be careful. Ọ bụrụ mmadụ na-alụwa ego online esi na ọgụ na akwa na-alụwa ego ka m gwu na eziokwu since 2 years ọsọrọ ya bụ na-eche ịkwụ 100 million ka m were alụwa ọrụ online adama atrai ichefu ma ebia abịa onwe ife na-eme ife a na-alụrụ ọ bụrụ na ị nọrọ nso zite mmadụ o nwere meaning ya bụ na mmadụ 1500 na-abịa si be m in a day. So ọ ya bụ mwepụta ọgwụ agwa ngụ na efe ya ala eme wepụta m ọgwụ agwa m onye na efe ya ala eme mana ikwe m ụgwọ ahụ sị m ụlụba dị ọrụ ọ ya ata anyị na amaghị arụrụ ndị ọzọ ọrụ maka na mma anọ ọ bụrụ nke na-eke eke anọrọ nsọ ọsọ na nke ọ na-eke mana ise ndị a mmadụ nwepụtasị ọgwụ agwa nya na ife o ya eme si na ọta ọnya ka njesi gụzite mmadụ
and ọzọ dịka ibe ka ị wee confirm ebe a na-alụrụ na true na na-alụrụ ọrụ ya gazie share this video ka ọ gaa viral.